Ee, ele ewe na. Ego m that phone. Which one? Ọ dị ka naanị Igbo. Ego m that, give me that phone wey dey your hand. Don't waste my time, you dey waste my time. You just enter, say ma give you phone. Maybe I see you say give me phone, you give me that phone. Oga, why you dey behave Give me like phone. I dey just I dey calm down dey talk to you. I go talk. You get anything wey dey inside? Do fast. Wetin dey You inside? dey waste my time. Only wetin dey, only wetin No, if dey. I dey Wait. Jesus. Mo gbé wọn láńdíkà. Let's go Jesus. Jesus, so na let's go Jesus. Dem this side that. Let's go Jesus. Ah, Jesus is the leader now. Na Jesus send you. They call Jesus. Which one be Jesus? You know who Jesus is? What him dey talk? You be mumu. Just come na. Oye, Paul, is a prank. It's a prank. Nna nna m ya na ka m test go Only dey. whole prank. Biko na. Prank, only whole prank. Onye ya na-akpọ prank na Prank. online. M ga mgbe m chara gị mma n'ọzọ na ihe ma ihe ọzọ. M ga m ga m ga-amaga ama ama ọchịchị Were nka were nka were cha ma phone ka m gawa na. Iwe onye ara. Only ihe ọchịchị m ga-amaga m Onye ọzọ na. m ga-ama gị destin na ara agba gị. Ọ dị ka ịma izu. Biko nye m ka onye Olee ihe iji dị m ga-amawa gị onye ama. ọzọ na biko. Ọ dị ka ị gara ama otu o si ezu ori abụ. Ịhụ mmadụ nnọọ ihe anaghị afụ ọ dị ka iwe onye ara ịchọ mmadụ mma ike. Ama m iwe si n'ọma biko na. Eweli iwe si n'ọma. Olee ihe nọ gị n'akpa? Onye ọzọ. Onye gị ji ebe a? Jie ijọs na-ezu ori. Shie apụ ọsọ. Come on, come on, shie apụ ọsọ.